Onyeoma bishop abịa o. Ụmụ ụwa okwu nna agwa unu ife na-eme ka unu malụzienụ. Onye kpata ego nụ ya tinye n'ọnụ ya bụrụ ụzọ n'onwe ya nụ. Inyesi onwe gị nụ, inye nne na nna, nye ụmụnne, nye ụmụnna, ya gbazie ndị oyi gị nụ. Maka na aghara ndụ kpa akụnụ, onye iro ga-eli elinu, gị onye ọgbakọ eli elinu. Ị ga-anọ n'ime wee lie nkwa. Cavalier, cavalier, Never, cavalier, never cavalier, never, cavalier, again ụmụnne, cavalier, cavalier, never cavalier, nye ụmụnne, cavalier, cavalier, never, cavalier, never cavalier. ije mba kpata ego nye gị na ụmụnne karịa. Ịkpata ego oyibo nye gị na ụmụnne karịa. Maka na aghara ndụ gbakụ ndị iro ga-elizi eli. Gị onye ọgbakụ eli eli, ị ga-anọ n'ili anya. Ije mba bute ike lotekwa ebe isi bido ụwa. Inyezie ụmụnne gị, gị nye nne na nna gị. Inyezie nne na nna gị, gị nyezie ụmụnna gị. Inyezie ụmụnna gị, gị nye ndụ oyi gị. N'ịbụ nke a, n'ịbụ nke ọzọ, n'ịbụ ọkasị akasị mmadụ meli iji bụrụ ya. Ije mba bute ego retekwa ndị jigasị ụgwọ. Onwe ndị jigasị ụgwọ kabalụ ji akwụwa ụgwọ gị. Ejide ụgwọ ma akwụrụ akwụ, ọ na-ebute nsogbu. Ijide ụgwọ ma ịkwụrụ akwụ, ọ na-ebute mgbachi ụzọ. Ijide ndị ụka ụgwọ kabalụ ji akwụwa ụgwọ gị. Ijide obodo ụgwọ jisi ike kwụsị ya ụgwọ gị. Ịkpata ego oyibo were ya mepụta ihe. Nye ụmụnne karịa, never karịa, never ka ha ṅụọ, never karịa. Oyi ma ịkpata ego oyibo nyere ndị ka mma aka. Never, Cavalier, cavalier, never, cavalier, never cavalier, never. cavalier, Eke na ụmụnne, cavalier, cavalier, never cavalier, nye ụmụnne, cavalier, cavalier, never. cavalier, never cavalier. O nwere ndị gbatara ego inye mmadụ abụrụfe okwu. Ụmụnne ya bịa ka onye zielu ofe aka nụ. Ọ chọzie ofu akụkọ kọbazienụ. Na-esiziri kọntena ya na Lagos. Na-esiziri na Abuja nụ. Ya na-arụ manshọn na pọt. Ya na-arụ n'Enugu nụ. Mfati, expenses zuziri m arụ ugbu a. Ma m wepụta nwa ego nụ. My brother, leave me alone.
ewuo nwanne ihe ebela lele naba wechebe chuchu ụwa ebe ọ nọ na-echegbu onwe ya ọnwụ ike wee gbuchie ya agwazienụ nwanne ya nụ akụ na-ebi okwunu na nwanne nwoke anwụrụgonu o wetizie ewuchi m n'ezi nwanne m nwoke fụrụ n'anya na mana mgbe nwanne ahụ dị ndụ nụ ọ bịazie ka onye li aka ọ kọbali ya akụkọ mana ugbu a ọ nwụziri anya mmiri ejunu ya anya anyị akpọ nke a gịnị maọbụ anya mmiri arụrụ ana maọbụ anya mmiri gịnịzi ụwa nke a sef ọ dị egwu o akazi akwamozu nwanne ya nụ ogobe akpati 1 million gbawa ambulance 2 million gbawa ndị egwu aghara aghara nụ innovative ụlọ ọ dị egwu o ije mba kpata ego nyere ndị ka mma aka onye jere mba kpata ego nyetụkwa ụmụnna ka ha lie onye nyere data o nwere ike inyekwe gị echi adị amasị ụwa amasị mebe ọgọ mgbe dị ndụ na ọ ga-amaka nefa Kapalie, kapango, nefa kapalie, neba kapalie, nefa kapalie, ekene ụmụnne kapango, kapalie, neba kapalie, nye ụmụnne kapalie, kapango, nefa kapalie, neba kapalie. okwu o onye agụkwe na nga ma ọ bụrụ oyibo anarọ maka na echi dị ime kwụrụzie nwa n'azụnụ onye mazi ife ọ ga-amụzụnụ ọkwa okwu o gị bụ onye ọgba akụ eli elu n'ezigbo anya ọfụmanụ nyere ndị ka mma akanụ maka echi o nwerekwa onye ma isi ga-abụ eze echi o ọyọ ya daba anyị ya oyi Kapalie, kapango, nefa kapalie, neba kapalie, nefa kapalie, ekene ụmụnne kapango, kapalie, neba kapalie, nye ụmụnne kapalie, kapango, nefa kapalie, neba kapalie. ezi oyi ma obi olu oke olie nwaji mmagbu agụ obi ọrụ oyi na nga sie ị na-enyere ndị ka mma aka ị ga-adịrị m ka echi o maka na echi adịghị agwụ agwụ onye olili ka ị bụ nwoke orie biri o anyị na kedụzi maka ezi oyi mụrụ Samuel Okechukwu diskena ọ ga-adịrị gị mma o anyị wee debezi enyi na-ese nụnụ ka anyị kene ezi oyi anyị nụ ekene onye bụ chi
ogbuefi nwa ka ibie nke izizi n'inyi na-eso omire anyị si gị biri o ịbụ onye olili kedu maka barista Sunday ọra agwasị onowu nke izizi na ụmụ omiri na-ese ezigbote nwa ga-aba bishọp kenarụ m injinia Obinna ọra agwasị asị m unu biri o unu bụ ndị olili kedu maka mbuda ife na-ebu ekenụ nke izizi n'inyi na-ese omire Chuka anyị si unu biri o unu bụ ndị olili nu unu abụrụ ndị ọkpakọ eli eli nu ewo kedụzi maka Gabriel na Okafọ eze na-ekwu eziokwu nwanụ na-amaghị aka ugo eze anyị akpọbazi onye ebene mmụọ igode ji agbachi ndị iro onye yo akpọbenyanụ injinia anyị si unu biri o unu bụ ndị olili kedụzi maka Reverend Chukwudịene mmụọ onye isi ụka kenara m Uchenna Moses Uchenna Nwora nwanna amaghị aka ugo eze kedu maka ezi oyi gị Ekene ọra obi ọra ọfọnụ obi suwis anyị si unu biri o unu bụ ndị olili kedụzi maka oke ọra nọ agbaghị kenerụ m ezi oyi anyị nụ onye bụ ọnụ ajọ ọkụkọ ị na-eno mkpụrụ ego anyị si unu biri o unu bụ ndị olili ka njezi ekere my producer nụ Judu Nwagheri eke Agheri Jizọs agha n'ụga anyị si gị biri o aka na-emebe nkwa ọda ụda anyị nọ na Maria Shalom studio ebe a na-akụ nkwa nke dị n'Ọnịcha Ado ebe bishọp na-emebe egwu anyị si unu biri o ewuo ije mba kpata ego nyere ndị ka mma aka onye jere mba kpata ego nye nyetu nwanne ya ka o rie mana ịkpata ego ma irili eli ị ga-eji arịrị na mmụọ kafalie kafanwo kafalie nyeba kafalie kafalie ekele ụmụnne kafanwo kafalie nyeba kafalie ụmụnne kafalie kafanwo kafalie nyeba kafalie